na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kene eze ana ga-adị eze ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi eze ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu eze ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu eze ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu eze ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu eze ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị front and back ndị ochie ga-adị front and back fada si kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okporo ụka gaka mana Ugochi tubelu ekweghị ekwe eze anyị si na ọma mme ọdịnala amanwụ ọma nwụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma agba aka ume ọdịnala ya dị eze ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ọtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya oge anyị ji adọwa eziokwu niile agba anyị bịakwara ụbọchị taa aha m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ nkwọ, asị m na nkwọ ya kpọtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na ọkwụ niile echi anyị n'okwu ya ejie. Asị m na onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ya ma adị mma na onye a ma adịnata mmadụ iru ụwa agwụ see. N'ụbọchị tata bụ nkwọ, isiokwu anyị ji bịara ụbọchị tata awụ what you must not do as a called one, no matter the title you choose to go by with, or it's any title pastor, more bishop, more dibia, more spiritualist. Ihe ọsọ gị kpọọ onwe gị, as long as n'ime onye akpọrọ ọrụ, pay attention and pay attentively. This is what you must avoid. This is what you must not do. N'aka nke ọzọ, what you must not accept and what you must avoid as a newcomer in ọdịnala. What you must not do so that you will not fall victim, irrespective of whoever that is involved. You must avoid it. As a new person,
in ordinary. I was a new person that really want to change your life for good, spiritual wise. Because I keep saying it that spiritual control the physical. Now they are going to n'ụbọchị taa ya bụ nkụzi anyị ji bịa mana bifo anyị gaa n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ga-ebido na Nọvemba 6 last year for 14 days anyị mechie na October last day na 19th of October aja anyị na-achụ kwa ụbọchị ọtụtụ ihe na-adị ebe ọ bụ achụcha aja ụbọchị mmechie egbu mee saraka otu anyị si achụnya bụ aja anyị na-achụ kwa ụbọchị ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme 1 isendiela m ya 3 prayer request ka ofu nke abụọ bụ email donation token to the account number. Ndị na-esonye bụ na aja kwa ọnwa amadugo o nwere ndị kwụrụ ụgwọ throughout the year. Yes, mana ọ bụrụ na iwe onye ọfụ ihe ị ga-emewu chaatị m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. ọ bụrụ na isend ya then email donation token to the account number chat je gwa gị other details I need from you maka na a ga-eregister gị na ndị a ga-achụrụ aja for 14 days. Nke bụ eziokwu na aja bụ aja mbụ na aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu. Ya bụ ihe kwesịrị ịma gbasara aja. Aja anyị na-eji na temple de chụọ aja present your needs to the entities of powers na temple. Chụọ aja dị iche iche kwa ụbọchị nchịkọtazie egbu anụ dị iche iche then ụgazie egwu wee nye ekele ọnya bụ ihe ị kwesịrị ịma. So nke isonye na aja echatị m na WhatsApp. Inwekwazie ajụjụ ọbụla na nkụzi a nkụzi echatịkwa na WhatsApp. Ịghọtara ya? N'ụbọchị taata anyị ji kaadị wee bịa. Kaadị anyị ji bịa anyị ji MTN airtime anyị ga-enye our fans. Anyị ejikwazi Glo airtime anyị ga-enyekwazi our fans today. Ya bụ ihe kwesịrị ịma. Nke ọzọzi bụ echefuna na every Wednesday ụbọchị anyị ga-enwe ọdịnala administration na temple mgbe anyị ga-ekwubi okwu n'isi Friends of the Temple and ndị enyi anyị niile na ndị anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche. Anyị kwuru na afọ anyị na-agba n'Ugochi na temple maọbụ ọrụ mmụọ ndị anyị na-alụ na distance abụrụ ebara ya. Etu a distance abụrụ ebara ya. Etu a distance abụrụ ebara ya. Mgbe onye chọọ ọgwụ ịmara ọ nwere ọtụtụ ihe ụfọdụ ndị mmadụ ọ bụrụ na ha emewuri ha sị na ọ dị-eme exist. Yes, o nwere ndị abịa ha sị na ha dị alụ onye anọrọ nso ọrụ. Yes, o nwere ike ọ bụrụ ihe mmụọ onye na-eso megbu. Yes, mana n'ọrụ anyị na distance abụrụ ebara ya maka na onye jere ịgwọrọ ọgwụ enido ya present and ọ kastie spell onye na-arụrụ ya ọrụ mewuo ihe ọsọ na ọja mmiri ọ ga-eje ma metụ. Etu a ka ọ dịkwasị n'ọrụ ngosi. Dọtara ya? Before anyị baa n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, mmadụ ole n'ime ụlọ fugoro video of the new prime minister, British prime minister. When I watch go video ebe o mere some rituals at the entrance door. Ọ na-afụrụ ya mana ndị ga ya ọ bụrụ na onye Afrịka erie anyị erie ihe ọ ga-anọ na-agbọ chike ndị ala ọzọ ọ bịa zụọ ha. Ndị a na-agwa gị bụ ndị nwere the right of the new Bible, King James Bible, mana n'ọma na-enwere nkụ dị na mba na-egere mba nri. Agbụrụ ọbụla nwere usoro okpukpere ha na-ekpe before the Christianity invented and created the issue of Bible and the Bible religion. Ịghọtara ya? So you watch a video, I have the video on viral now on social media. If we have a new prime minister that performs some ritual, man, I go a warrior ready. You can use your own spiritual control the physical. I want to get how to be successful. Now, you can pay attention. If you need me, I don't know for the here name and man, don't keep me more. Must be awakened.
onye maka ji kụziere ndị mmadụ ihe kpọrọ 14 days ritual and spiritual exercise. That spiritual exercise is boom. Ọ bụrụ na ị na-eme ihe metụ ya ọfụma, ị ga-enwere time for your spiritual reflection, for meditation, for your devotion. You must devote time for your spiritual activation. That is the only way you can activate that your inner being. And that activation of that your inner being, you will reawaken here. They are truly you, they are the spiritual you. Because that's your spiritual you, we can receive the vision. To drive your physical you. He will be successful. Then, na topic I develop what it at about. Ọ bụrụ na akpọrọ ọlụ ma ọ na-ewe minister, ma ọ na-ewe called one, ọ na-ewe spiritualist, ma ọ bụ na-ewu whatever, na-ewu eze nwoke ma ọ bụ eze nwanyị. Gee ntị ma gee ntị nke ọma. What you must avoid. Maka na ọtụtụ ndị mmadụ ndị ka gị ogologo, ndị ka gị mkpụmkpụ, ndị ka gị ụdị nwa amamihe, ndị ka gị n'ụdị ọbụla abụrụgo victim of this what I want to say today. And ndị onye nwa ihe jidere ha isi aja aja. And ife ọlụọ bụrụ a victim of ihe a na-achịkwu taa, ọ ga-achịkwa gị ahụ. Ọtụtụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ adaghị ego n'ụzọ dị etu a. Ike na mmụọ nsọ ha wee daa mba. Ha enwewurozi ike ịlụwa ọrụ anwa eji maka ha wee kpọọ ha n'ọrụ. Ihe ụfọdụ n'ime ha ga-erisọtụ ozi ije gwọọ ọgwụ. O nwere ike je gwọọ oke ite. A gwara gị na oke ite nwere ọtụtụ afọ a na-akpụ ya. Ugochi tụbọrọ na tempụ ya dị ala oke ite. Enwere ọkụma oke ite nke onwe m maka na ọ dịrọ necessary. Ịghọtara ya? Nwee gwa gị ga-emekwa n'oke ite maka na chi abụ otu. Yes. Maka na imirikite ndị mmadụ chi ha na-asọ ọgwụ. Ọ bụrụ na chi ga-adị asọ ọgwụ, o nwere ike ndị otu gị, ndị iyi ụwa gị, ndị ọgbanje gị, ndị mmiri gị na-asọ ọgwụ. Maka na ịbụgoro onye mmiri, for the virtue of being onye mmiri alone, you need ọgwụ. Mana ọtụtụ ndị mmadụ esigoro ụzọ dị tọ wee gbalụọ ike ha na-asụ wee bịa ndị ha na ha so gbakudo ha azụ. This is what you must avoid. Ụfọdụ nweziri ike mgbe ike anwa so ha ji bịa ụwa, ndị kpọrọ ha ọrụ gbakudo ya azụ. Ihu ọrụ ya ama na-agazi aga. Adị ihu ọrụ ya kwụsị ịga aga, ọ chọba onye ọ ga-asị na ọnya nwa dị responsible ịkwatu ihu ọrụ ya. Ihe ọzọ ọ nwere ike irisi ọtụtụ bụ o jezie sị ka onye mee ihe a na-akpọ crowd puller. Ịkpọrọ ya crowd puller, ịkpọrọ ya ibubo, ịkpọrọ ya oke ite, ịkpọrọ ya udu akọ mmiri, ihe niile ịkpọrọ ụwa oke ite ka ime. Ihe awụ ọgwụ ịgwọ especially for ego. Ịghọtara ya? And ndị mmiri adịghị support anything ọgwụ. I will tell you the truth. Most people will not tell you, but I will tell you. Now, EZE-ANA, I will tell you the truth. You might not like me because don't want to ndị mmadụ nwere ike sị gị na o nwere ihe o mere. Nwanne, ana m achọ ịkọwara gị na o nwere ndị emere oke ite, o nwere ndị emere ụmụ ihe ndị a, but they are still successful. What you must avoid, dịka onye akpọrọ ọrụ. Some people will lure you into ịchọ ka ije tinye aka n'ihe ọjọọ dị iche iche. Ụfọdụ nwere ike ili ọgwụ ka ị banyere otu nzuzo dị iche iche, na-agwa gị na ihe ị nwere ike ime ka ị wee dee ude na-adị agba aka. Ọ bụrụ eziokwu ka nwa ihe ndị na-etu anyị bụ eje banyechaa n'otu nzuzo ma ọ bụ jee tinye aka n'ịgwa oke ito na ụdị dị iche iche. Ime ihe kpatara ya nụ ike ha ji eji kpọọ ha ọrụ adago. Ndị kpọrọ ha ọrụ gbakudoro ha azụ maka ihi na ha mere nke a ma ọ mee nke ọzọ ma ọ mee ọtọ na ọ mee ihe ndị a ma agwa gị taa. I want their bandage to fall. Onwe onye ịfụrụ n'anya ị chọrọ save life ya, share this message because I can tell you for fact this message will save lives. Ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ mana ibidogo ọrụ gị mana ọrụ gị adịghị aga, please check your foundation. Your foundation might be faulty. Mmadụ abịakwara gwa gị ka ije banye otu nzuzo ma ọ bụ ka ị dị na-eme ihe ndị a bụ dị against ọdịnala Igbo.
n'ọnya ka ị ga-emewe ka ị wee dee ude na onye a merie na onye nke ọzọ merie. Gịnị na-achị gwa ụwa asị? I'm a living witness. Ọtụtụ ndị na-arụ ọrụ a nọ n'otu nzuzo dị iche iche, ọ bụrụ mmadụ niile mana ọtụtụ na ya. Yes, I will tell you what people will not tell you now. A na-agwa na-enwe restriction ma ndị na-aza na onye abụ minista, ma ọ na onye a nwee ministry, ma ọ na onye abụ pastọ, ma ọ na onye abụ dibia, ma ọ na onye abụ eze nwaanyị. Ọtụtụ many are into one occultic thing or the other. Ebe a na-achọ ike ime ihe ka ọsọ ya ike anwa ndị kpọrọ ya ọrụ ji kpọ ya ọrụ emebigo. Ịma ya kpatara o ji wee mebi. Ọtụtụ ndị na-alụ ọrụ ịchọ ịlụ ọrụ mmụọ as a called one ka ide ude, wepụ aka na mpịtọ, wepụ aka n'ihe ọbụla obodo gị siri na ọbụ alụ, maka na nkụ dị na mba na-eghere mba nni. Ịbụkwana onye na-edina nwunye mmadụ. Yes, I will tell you the truth. Ịbụkwana onye na-awụ mmadụ bịa ka ịrụ ọrụ ya ọrụ, ị target be west ya, ọ bụ nwoke ọ bụ nwaanyị. Fact, ya bụrụ a taboo na the rule of engagement. Ọ bụrụ na ị na-ewuwe ụlọ ọrụ gị, ma ọ na ị na-ewuwe temple gị, ma ọ na ị na-ewuwe ministry gị, afọ ọsọ gị kpọọ ya, that does not count. One rule you must give yourself, na ọ bụrụ na ị chọrọ succeed, you will give it to yourself that never, that na onwere onye ọbụla bịara ka ịlụọ mmụọ kpọtara ka ịlụ ọrụ ya ọrụ, ị ga-ene anya n'ugwu, ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. Ihe a na-agwa gị nwekwa ụfọdụ ndị kpọrọ onwe ha prophetess, ndị kpọrọ onwe ha pastọ nwaanyị, ndị kpọrọ onwe ha eze nwaanyị, ndị bịagoro nụrụ before you know it ha bido yebe onye bịara n'ụka ọrụ ya ọrụ. Yes, enwere some record, some claims gosiri ụdị ihe etu a mere. Ọ bụrụ na ịbụ onye mmụọ kpọtalụ mmadụ ka ị nyere ya aka, ibido lọwa dị gị anya n'eze anya n'ịbụ nwaanyị onye akpọrọ ọrụ, ịlọwa dị nwaanyị nwoke anya yara ka ị lụọ ọrụ ya ọrụ, before you know it yiri ya gịnị ayịba. Nke gị bụrụ ịkwatụgo ihu ọrụ gị ka m na-agwa gị. It's just a matter of time. Ịghọtara ya? Etu a ka ọ dị kukuwa nwoke. Mmadụ ọbụla bịa ka ị rụọ ọrụ ya ọrụ, ma ọ bụ ka ikpere ya ekpere, ma ọ ka imeri ya spiritual help, nke bụ eziokwu na ọ bụrụ ngwa pụtara onye a mmụọ gị na ha so dị involve. Na ihe ọzọ imeziri ịbụ ka ị gaghị ebe anya onye nwanne forget it, ịgbalụ gị ihu ọrụ gị. Ana m agwa gị ihe na-akwata iwu ọrụ gị, ọ bụrụ nke ọ bụrụ ọgụ oku ma adịrị ya. Ka m gwazie gị, ọ bụrụ na esikwana ka ime ya na onye ọzọ mere, ndị ọzọ ahụ ị na-asị merienụ, ihe ọrụ ha nwere ike ọ bụrụ na ọ dago ha ejekwatazie ọgwụ. Eme ọnụ nwere ndị ji ọgwụ wee na-alụ ọrụ. O nwere ndị bụ na o nwere ike ọ bụrụ na akpọrọ ya ọrụ dịka onye mgbasa ozi, o nwere ikeodisaidi ya ka ọ lụọ n'ụdị ministrị. Ihu ọrụ ya wee daa, onyinye amara ya adị apụzi, okwuo eziwe otu it will not be well. Ihe ọ ga-emezi iwe ojeje gwọọ ọgwụ a na-akpọ crapula, oje gwozie ọgwụ ka ihu ọrụ ya wee rịba. Nwanne onye na-eto ewere ebe ọ na-eje. Ịghọtara ya? Ndị otu ya ndị kpọrọ ya ọrụ agbakedogo ya azụ, ọ na-achọzi help to augment what he have lost. Nke bụ eziokwu na nke ekpome. Ịghọtara ya? Ụfọdụ na-awụ omezie etu ọsụ nọ ndị amoosu ebuna. O nwere ike si na mmadụ na-agbarụrụ ihu ọrụ ya, mana ọnya ji aka gbarụ ihu ọrụ ya. That is what you must avoid. Nke bụ eziokwu na iburu onye agbara ọrụ, temptation will come. Yes, enwere ndị nwere ike ịbịa as na ha bụ angel of the light. Ha ga-abịakwute gị n'ụdị na ha chọrọ spiritual help, mana believe in me, ndị a bụ ndị na-eche ọdịda gị. Ndị na-eche ọdịda gị ka abịa ka ị lụọ ọrụ ha ọrụ, mana ọ gwaghị na ya jiri ego, mana ọ na-egosizi true body language na ya nwere ike ịkwụ in kind. Ọ bụrụzie na ibu onye ejitọrọ onwe gị aka, ị dara ya bụ ọnya. Ka nwekwaghị ndị ọzọ,
mistake gị onye akpọrọ ọrụ ama emenata na ya foundation. Ọ bụrụ na ị nwere call somebody wee kpọọ gị, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, gị nwee iwu nwoke ma ọ bụ ịmụ nwaanyị, wee kpọọ gị sị gị na ya ga-edu gị n'ihu ọrụ, na ya ga-akụziri gị ọrụ on one condition, na gị na ya ga-ayị, nwanne gbawakwa. O nwere onye ọbụla, I'm proud to say it, o nwere onye ọbụla nwere ike ịsị na ya bịa n'Ugochi tubelu ọdịnala temple ka m rụọ ọrụ ya ọrụ mụ na ya yịba. Ọ dịrọ possible. Yes, as long as you are for work, forget it. It's not possible. Nobody will say a thing of that against me. I can beat my chest. Onye ọbụla bịara, as long as no gbara gị na phone ma ọ nọ chatịrị gị ma ọ nọ batara na be gị nọ in one way or the other, mana ọlụ ihe bịa enekwa n'anya n'ebe ọ nọ atọ. Ọ bụrụ for any reason na ị na-achọ nwaanyị ma ọ bụ na ị na-achọ di, ị ga-efinish ihe gbasara ọrụ gị na ojikọrọ gị na onye anwa from A to Z, close that chapter of work. Now ọ bụrụzie na ị chọrọ ịnụ ya for any reason, follow normal process. Follow normal process. You must go to their people. One day behind each other, below the process of this process of alumni na nwunye. On a bro fiancé, follow normal process. More normal process. But na nature look take care undo advantage of onye bịara cross through ya path ka ị nyere ihe aka na standụ nke mmụọ. Nwanne igbugo onwe gị, igbugo ihe ọlụ gị. O nwere ihe ndị kpọrọ gị ọrụ na-asọ na-abụrụ itake undo advantage of someone need help. Let me give you ka nwere onwe mmadụ, maka ana m like ije onwe mmadụ. I nwere onwe mmadụ ijiri ihe mere m wee mụta ihe. Mgbe m bidoro ime ọdịnala years back, emegidoro m apụtara m ozugbo bụrụ dibịa. Emme ụzọ mgbe m chegharịa ma chigharịkwa na ọdịnala, emme ụzọ na-eme ọdịnala na-emedo ihe dị n'ụzọ m. Mgbe ahụ ana m Abuja, mana ọ na-abụkwa na ọ na-anata m n'ụlọ bịa chukwachi m, chukwa ndị ichie, chukwacha mmụọ, medocha ọfọ nwachiri mgbe anwa anachiakwa m back. Pending mgbe ndị mụ na ha sosiri enough is enough, that I must come back to my village and start my calling. Ọ mgbe aka ndị finally wee natazie maka ọlụ a during that COVID-19, ịghọtara ya, 2020. Now mana ihe na-achịkọwara gị bụ wee mụrụ ihe. When I came back, ihe m na-eme mgbe anwa bụ I was closing my business in Abuja gradually. Ihe m na-eme mgbe anwa bụ omube my sales girl na-eleta ego, ọ na-esendere m nwere ihe na-ebi udu, na-arụ ọrụ mmụọ ihe dị n'ụzọ m one after the other, na-arụ ọrụ mmụọ ihe dị n'ụzọ m one after the other, na-arụ ọrụ mmụọ ihe dị n'ụzọ m one after the other. Ịghọtara ya? Mgbe m na-arụ ọrụ mmụọ ndị a, ife ọma na-eme, n'udo rụchaa ọrụ niile dị n'ụzọ m, nyechaa ma mmiri mechi ihe niile anwa, wee bidozie mgbe m bịa arụchazi ọrụ mmụọ dị n'ụzọ m a, ihe m meziri bụ wee bidozie ịlụ ọrụ. So mgbe m bidoziri ịlụ ọrụ anyị bụ ihe menụ the girl one eze nwaanyị approached me. Nke bụ eziokwu na ọ bụrụ na for that victim, the height I've attended today, may attend. Male that height. Male that height. So ihe melo bụ nwelo. Excuse me, I'm coming.
sorry, they got here 120,000, got 4,000. Okay, 4,000. Are you going to fight? I will go to the factory. Sorry for that distraction. Now, here na check wabo. This again now command you abia. Mgba na check wage. Onwe buru onye mma. Mgba ahụ ana m achọ ebe mma agbaje ọsọ ahụ. Mgba ahụ ana m achọ ndị senior dibia and the senior eze nwaanyị ga-guide m. That is ndị bụ m ụzọ ebido ọrụ a. Maka na onye bụ ụzọ bụ mmadụ ụzọ na aka ya enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. Ịghọtara ya? Ma dịtịrị bụ na onwe bụrụ onye wee eze nwaanyị bụ m ụzọ nọrụ na field ọrụgbago ọrụ na-agbakwu afa. So mgbe ọ fụrụ m o wee nwee mmasị n'ebe ọ nọ ebe m nọ eneghị anya na ọfụgo mmụọ so m na ibubo so m natural ibu. O wee sị m na ọ ka m bịa ka mụ na ya yiba na ka ọ na-egosigasị m 1 or 2. A na-achọ ịgwa gị ihe mere m nwa nwere ike ọ bụrụ na gị nwere onwe gị ọrụ malụ n'inweghị ụdị ihe na-etu anyị kaụnta. Ọ sị nnọọ ka mụ na ya dịba na mma. Ịghọtara ya? I turn it down. Agwụgwụ ya na m bịara n'ọrụ a na eburu m ihe gbasara carnal life is not what I came for. That I'm so much interested in the spiritual aspect to reawaken my inner spirit so that can do the all. She tried to convince me that yes, I suffered. It's not easy because had it been I fall to her idea, she will teach me some work. Yes, that's one for sure. And she will introduce me to other DBS too. Yes. But had it been I fell for her idea, for her tricks, believe in me, I wouldn't have reached the height I'm here today. I'm now. Today, she on her own knows that I have gone very far beyond her reach. Yes, some days back I saw her. I normally see her maybe on the road or sometimes, and I know I normally dash her money, but I said no to what she wanted because I knew that some of them, once you start dating them, some of them will mesmerize your gift. They will corrupt the energy channel. They will corrupt the gift you came with. Some can even distort it. Some can even collect it. Because I knew somebody I knew from child, from when she was in JS1. She can even stop you on the road, call you name without seeing you for the first time and give you a message. But by the time she started looking for somebody that will help her to stand by her, all that gift, they messed them up. Today, she cannot see to that extent. So what am I saying? Yes, for the fact that Namujoro, Omoro Kamofu Moro Kusim, Omoro Koraka Onyobo now may be introduced. Rather, what did I do? I keep on praying, maybe my spiritual exercise. Till Mobuna, Omo for over social media come for Onyawa. Him maybe I draw Momona Hasso. Only the tour. Only the tour. Or somebody money again, make or somebody only one woman is made to can pass through her or through him. Momona Hasso, Semo Jeme. On Yabuna, na me meet is another person, all through Facebook. She happened to be a friend of mine on Facebook. Who Ochie.
n'ọlụ gbacha mmederecha duche ese etu si ajụ ese jụọ mmụọ m ha sị m jee fịa wee si ebe a wee na-agba ụmụ oji ebe ọ nọ wee jefịa. So the rest is history, but I learned a lot from her on basic work. I came ma gbachara m afa ihe ndị ọzọ niile mmụtasị n'aka ya on genuine friendship level. Gosi m ihe ndị mma mụta n'aka ndị mụta n'aka mụta nke mmakwa na agwa m ya. That is ebe nsi wee bido. But till date onwebụrụ enyi eze nwaanyị ya sị na ya bụ eze nwaanyị na mụ bịara ka mụ yibara ya based on no kụziri m ọrụ. Never. Onwe mere eme. So onye chọọ ka i were my own experience wee mụta ihe. Never you allow anybody to take or do advantage of you. Ihe mmụọ chọọ asụ ọ bụ mmadụ take or do advantage of you. It can even be pastor, it can even be a spiritualist. But at the end of the day, you only have trouble with your West. And I can tell you for fact, one access to ya when canal knowledge of you, believe in me. And at the end of the day, the person will mesmerize you. At the end of the day, the person will drop you. At the end of the day, you know, and above all, here basalo get you here. So we here man, I can tell you no nyama I'm a carry today Canada ego. Madobo na mono Kotari Hoku. I will be wrapped with her apron. And the date Akabaka elephant. But today I have achieved massively what she have not achieved in the entire years she has been in the field. Because I refuse not to entangle myself with her what I call infatuation and what I call lust. If for any reason you want to marry somebody, go straight and do the needful. Follow normal process. Not I'm a good they take advantage of person. They take advantage of them whenever they come to recognition the fact that you took advantage of them. Believe in me, you will never grow. And the more when you grow, he got what is in the apple, it was here, okay, more you more we all want to ask again, boy, I'm in our walk. It was here, God, abo, image, Kamegere, Kiro, Wegaba, Mana, he may be hidden. So never get yourself involved in all these things. Mako them Maggie. You know that, because was able to advise him was in a woman can they and they won't they will na nebu oyenkete akporogolo mana nsogbu ụwa mmụọ na-apịawasị gị azụ ịchọbazie spiritual help ịchọbazie solution what you must avoid so that you will not be a victim. Before I got in and come back, glow airtime I do I met you here, I bought MTN. Glow airtime I do 31601643293548. Let me call for the last one. Last time. 31601643293548. I met you that MTN. So here na chekwa ala ga ebo N'ebo onye nkete
mana ị na-enweta mpịawa azụ. Don't allow onye ọzọ onye bụrụ ọkpọrọ onwe ya ụkọchukwu, ọkpọrọ onwe ya pastọ, ọkpọrọ onwe ya minista, ọkpọrọ onwe ya prọfet, ọkpọrọ onwe ya dibịa, ọkpọrọ onwe ya eze nwaanyị. Ihe ọsọ onye bụ onwe ya. What you must not allow to happen. Never you allow any of them onye ọsọ onye bụrụ ka ọ dị na gị, ka o nwee access to your west, nwoke maọbụ nwaanyị. Enwekwala rịpọt anyị na-enweta na o nwere ụfọdụ ndị bụ nwaanyị mana ha nọ into ha wadara ha na-akpọ supe, that is lesbianism. Ọ dịkwa a na-ekwukwu na enwekwa rịpọt na o nwere ndị nọ into homo na nwoke. Ọ dịkwa so avoid all this. Kebụa mmadụ asịkwa ọ na-agụ na ka ịlụcha alụghị ọrụ na pawa mmụọ na-efe efe. Mmadụ asịkwa ọrụ na ọka ọ bụnye gị ike ka ọ dị na gị, ka ike dị n'ime wee banye n'ime. Hey, nothing Musa no go here forget. Yes, I'm ekwu ya mmụọ si m kwuo ya this topic all yesterday. Ndị na-eso nkụzi mma na sometime ọ bụrụ mgbe niile ka m na-epost ihe ma akụzi, mana all yesterday afternoon ka mmụọ bịa gwa m sị m n'ọhịa ka m ma akụzi today in order not to forget it. Ndị na Facebook ndị ozugbo wee send ya n'ọhịa ka m ma akụzi. Enwere reason mmụọ ji chọọ ka nkụzi taa enyeghị anya to save some lives. Ọ bụrụ na mmadụ sị gị dibịa ọsọ onye bụrụ ma ọ prọfet ọsọ onye bụ ma ọ nọ pastọ ma ọ nọ onye ọsọ onye zụbụrụ wee sị gị na ya rụchala ọrụ n'ọka dị na gị ka ọrụ a wee gawa gbawa akwa ka ịha nara ha Ben Johnson, ọ na-achụkwa ka ọ na-agị n'iyi. Ụfọdụ esigoro ụzọ na-etu a wee na-ahụtụtụ ndị mmadụ n'iyi wee kọleti ya akara aka wee destroy their destiny, wee were evil apron wee cover ha. Ikwekwana ka onye ọbụla take advantage of you under the guys nọ na-alụrụ gị ọrụ wee dị na gị maka ndụ gị, maka a ghara ịgba ndụ gị ayaga. Ụfọdụ nwere ike amechazie ya etu anwa dawo ịnọzi ewu ndị nwụrụ anwụ na-aga ije. Ịghọtara ya? Mmadụ asịkwara gị na-ewu onye nwa ọsị na ọnya mee ya ka e wee bunye gị ike. Ikwekwana onye na-etu a dịkwa ịbụ ọ bụkwanụ na mmadụ si oke na ya na-achụrụ gị ndị ọgbanje ma ọ na ya na-achụrụ ndị uke mana na at the end of the work na ya ga-edina gị. Ikwekwa na ụdị ihe a adịrọ ị na-anụ ọnụ nna ihe nnekwu. Yes, o nwere ihe dịka ụdị ihe anwa na spiritual life. Enwere ihe dịka na mmadụ rụchalụ gị ọrụ ụdị na gị ka ọrụ a wee gaa. O nwere ihe agha adịrọ maka na enwe ọtụ ndị mmadụ eji wee rie ha front and back. Ikwekwa na maka na ime ụdị ihe na-etu ahụ eme, forget it. One, na the person na-agwa ụdị ihe na-etu adị evil. Two, o nwere ike destroy your life for good. Ọtụtụ ndị mmadụ enwere ike ịmọgeji ya future. Ọtụtụ ndị mmadụ amọgejigo their future in one way or the other. Ụfọdụ mọgeji their destiny. Enwere ike na ikpeazụ si mgbe ị chọwaziri ka ị rụọ ịrụcha ọrụ a na-aga aga ị na-ajụkere ihe ka ọ sụrụ ya nụ. Ị nwere ike na-ebule m dibịa rụrụ ọrụ mana ọ dị ihe ọ pụtara bụ na agbụ ekere gị dị too much. The commitment gị dị too much. Commitment gị abụrụ ọkụ commitment ị ga-achụ just once aja ị gaghị last ya. No, because they commit go. Let what I said today be a warning to anybody. Ọ bụrụ na ị chọrọ ka mmadụ na-agụ n'iyi na ihe ị ga-abọ ya mmadụ ọ bụkwara na-ezo ya go n'ụkwụ ụdị ịzọ ya ụkwụ na nsị abụkị already. Chaja na WhatsApp aga m enyere gị aka. Chaja na WhatsApp aga m enyere gị aka. Nke mbụ, aga m ekwubi okwu n'isi gị wee restore whatever that have been taken away from you. Kebụa a ga-achụ aja ihe mme ka e wee break every covenant and ka e wee restore everything you have lost by this evil
using these evil imaginations. Some of them humanize you. Some of them manipulated you, manipulated your destiny, and put your destiny and your favor in reverse. So something drastic must be done to put a halt and to put everything in reverse, back to where you should be. And when it is the more the same topic I have today. In the nature message, he share this message to your friends and well-wishers. Believe in me. And when one day, Jimakash knows here at the time. Give us your good or no dinner all wega. And when so many things in Melo, all over for a while. And when you give Melo, no longer here, the book or need the nega to consistent aja. When you get away here when I hear so would your logable, the spiritual awakening. A spiritual exercise. And when you go na time frame allocated to whatever that is your predicament. And the man when you call the horse so. And my chain wagon, I work it about 1 year. Therefore, all when you keep to your when you got within 1 year. You know that? But here the abonnés on the right track. Keep on natural. You don't be ready. I bought the MTN airtime. I do again. MTN airtime 7797494570. I repeat 7797494570. Let me call for the last time. 7797494570. Elephone now MTN they have, and the elephone it is a recharge MTN. Nowadays it was star 3551 star. That is MTN over for 500. Oh yeah, the recharge. In one to Joe that send the message in a WhatsApp 0805783767 Mobile na go all in the past, and now each of us can restore what he lost in the past. Send the message that was a back in the 0805783767. Now I took work and kept me here in only getting a Sinaki. Eku Biamoku Kahara Bundini Onuji Makachoka Okuadana Kopochitata. Ndini Edigolo all knows on each teacher. Ndini Abu Ndini do Hagoroso, Ndini Buguru, the bracket of negativity. Ndini Buguru here Basara Karaka, men a highway kid, Ekuka Wokesi Akumoka Wanisiaku. Nde were ki mewu oku ha maka na ihe agbanwogo ihe niile so ha no na ha chukwu okike nke pụrụ ime ihe niile. May those people receive favor. May their destiny be restored. May their favor be restored. Let them be uplifted. Let there be breakthrough in their life and in their calling. Na ha chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwu na distance ama abụnata barrier na ofu anyị go n'isi ụmụ mmadụ. Na ezuwoke ama we barrier. Na agbọkụ ndị njere nke chukwu niile mmụọ onye na-eri oke na nkwọ ndị ọ bụ mmasị ụnụ na mma ekuzi ala ụbọchị taa ka ha rabụ ndị niile nụrụ onu a under the influence of the voice, my voice, and claim it. Let them receive favor. Na aha chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. Ise ya gazienụ.
echefuna isonyere anyị echi niile bụ Fraịde na nkụzi, ọmarịcha nkụzi anyị ga-eji wee bịa echi niile. Echi niile ka anyị ga-egosi ụnụ mmiri ugo tebụl wọta nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu nwe. Ya bụ kọmpanị a na-ekwu okwu ya ebidogo ọrụ, anyị ebidogo production n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. So echi anyị gosi ụnụ sample of that water. Ya gaziere ụnụ n'ọfọ.